Akụ ruo ụlọ. Maazị agbaalaazị ụtụtụ kpọkọta ihe niile dị ndụ n'ụlọ ya, sị ha bute oche bịa were amamihe, n'ihi na ọ dị oke ọnụ ma dịrị ụkọ. Dọgidenụ aka na ntị unu ka m zonyere unu ohi ụka mmụọ na mmadụ. Ezi ụmụ m, dịka unu na-azọpụ ije, chi ga-efokwute unu n'ụlọ maọbụ na mba, ebe unu ga-eje ịchọ ndụ n'ukwu ụdara. Kparanụ uche unu n'aka, anya dịkwa unu nkọ. Burunụ okwu ndị a n'obi, ọ ga-edu unu jee ma dulatakwa unu. Igbo bụ oke mba, mba na-agba aka na-apụ ije ma vuru akpa akụ na-alọta. Onye kpata akụ n'ezie, ọ kpọlata ya ụlọ n'ihi na ọ bụ mgbe akụ laruru ụlọ ka ọ ga-ekwu onye kpatara ya. Unu echefula na mbọ niile unu ga-agba bụ maka ego nri. Ụba si na chi. Ụba ga-achọta unu n'oge ya. Chọwanụ ala nna unu maka ọdịmma unu. Jirinụ otu ụkwụ kwụrụ na mba, n'ihi na ọbịa bụ ọbịa, onye nwe ụlọ bụ onye nwe ụlọ. Buru ala nna gị n'uche mgbe niile, nke ga-abụ ọsọ chụwa gị na mba, ama nna gị eche aka họrọ gị. Ntụtụ ntụtụ ka e ji atụtụju akpa. Unu echekwala mgbe akụnụba bịachara, tụnyewenụ ya ntakịrị ntakịrị, ka ọ ga-abụ ala nna unu cheta unu, o kwuo okwu mgbe ibe ya na-ekwu. A naghị agbanaha ala nna n'ọsọ. Echichi ọbụla ọ sọkwara gị chie na mba, akpata etufuo nke mbụ, ọgaranya ngadanga nke mbụ, na echichi ndị ọzọ, otu ihe ma ọ bụ nke ọzọ ga-echetarịrị gị na ị bụ ọbịa. Mgbe mbịarabịa laa dawara, ị ga-achọrịrị ụzọ ụlọ nna gị. Ndị Igbo nwere amamihe. Anyị bụ ndị na-akụ osisi n'ọzara, o too mịta ezi mkpụrụ. Anyị na-esi n'efu mụta ụbara. Dịrịnụ nwayọọ ma mụrụkwanụ anya, n'ihi na ọ bịara ije ga-enwerịrị ụla. Enyi dị mma mana o nweghị ihe ka nwanne. Onye ọ gaziiri, ya tee nwanne ya mmanụ n'ihi na a gbakọta aka, igwe abụrụ ike. Maranụ anya e lere ele na nke a rọrọ arọ. Onye oge ya ruru, chi ya ga-echeta ya. Dote aka gị ọcha ma kwụwa ya ọtọ. A na-esi n'ụlọ mara mma pụwa n'ama. Echezọkwala ala nna gị. Onye bi n'ụlọ mmadụ adịghị akụ okooko osisi. Ụkwụ dị anyị na mba adịghị anyị mma. Ka anyị lọrutetụ ụlọ. Dotenụ isi na otu ụkwụ unu n'ụlọ ka otu ụkwụ unu nọrọ n'ama. Eje alọ bụ isi ije. Kpọlatanụ akụ na ụba unu ụlọ ka ha mara bụ onye kpatara ha.